Na wogene. I'm na shop, I'm on no. Eno na we shop, eno no. Akwe bele ba mbo for interview. No sir, no sir. Gele ke eno ga ihe owo. I'm on a shop my brother, on a provision. There. On a provision. Yes sir. Noise no ebe ahụ. Ge nwe ihe eno ga nke onwe gị. Mba nna na shop my brother. Ge nwe ihe eno ga nke onwe gị ga-efuga tanga dị na-eburu ara aga. Ele ihe eno ha. No sir, no sir. Ele ihe eno ha. Mo na handle the shop. Ida afole. Ndị 24. Otele ha. Yes sir. Tiri old school ka esi na 24. Ndị 24 years. Otele ha ka old school ka esi na 24. Your brother no there. Mba no. The way phone na la get lot of girls. Ish. They say phone of Magella. Asking a cross. Hey, come on, face in front ever. Face in front here. It is 24. Don't tell, look when I'm going to give you 50 something. No longer tagama, paroja, begagini, get one of 20 something, pay 40 something. Don't prostrate. Then he bawara etitinga wombawagre. Mbaweba humbawara no for what? Angi shake ume. Anga ki shake ume. Mba. Then let nga hunji bawa. Aka kadi akwa suede. Aka ushidi. Abawa hia nazo. Ya kata ngisha nyama mana bia bama. Tono chineke abagoko. Look at it is 24. Gebro okwu ndị single motherhood bianga. Gebro okwu na ike ndị single mother. Joma abụọ bianga. It is 24. Oya gbasa okwu ga at least. Hey, na no kwe gbasara na ihunu. Ewe that's gbasa okwu ga Chineke agbago kele ya anya. Look at. Ilube huti. Ibasa okwu agba. Look at ibasara na. Ye get no ka dikones mashiga akpa shi toilet puto ga nyo mamre. Look at. Ilube huti. Dikones agba ga agbapụtachala gị na shape okwu manika. Imagine. Oye ki ba ahia na family unu. Sir? Esemsa. Elo ye bu ahia gara omugwo recently. Oh mom. Mage gara omugwo. Le manya front. Okwe gbasara gi yicho onye gara na police station gi bell mmadu. Yicho onye gara na police station eji mmadu eji gi bell ya. Look at. Mere okwo ka close up agba apere na brush bia were phone gị. Eish. Chom na touch for. Hey. Team ga naka. Lanya team ga naka onye prola na di. Just meshi hungana. Hunga me ko ona na ndosu no tu ngada me interview. Hunga me ko ona na me no tu ngada ma me interview. Who watching on the gram? Me puto na anyora. Ko to hiade. E mo anya gide wa ya konye hiwora. E me anya no ka konye hiwora. Ja closer with you am man bora na to. Man bora to ga. Unu jole na family unu. I deceased. Nwanne gị nwe shop ọ dị afọ ole? 45. Ọ dị 45 years. Agadi nwoke ka ọ wụ. Leke uno. Agadi nwoke ka ọ wụ. Ọ gbagotego na age, ọ ya bụ senior. Aya ma ahụ eze. Tele Rosanna. Ma pụta eze gị ma ahụ eze gị.
Ezo let happens. Enwe m accident na di. Ezo let happen ke sibe mu na accident antrum gi yemre gi. Ma hu de eze. Ke yemre ke mo e ma na eze gi di ota. Before get down. Tell me, I say them you. Ela yemre e ma eze gi di ota bia be ke register. Enwe m accident. Ke yemre ma na eze gi di ota. E ma na eze gi di ota bia be meet e Godwin ke register gi na wa register de nwe eze. Ama maka. Man na eti eze, man na register de nwe eze nka. Man na nwere union de nwe eze. Oya me like this chilek agbaga kotira this. Bring it here, major. Man na nwere union. Enya America winchi patanga. America winchi patanga. Onye ifite. Ifite ebe. Ogbo odudu. Ebe no ogbo odudu. Ogbo odu abanata ogbo odudu. Ele ihe mere na iji chọrọ ịga ije eji ugbu a. Efile na m etozugo na ma achọgo ịba bedi because ike relationship agwụgo. Imejula relationship ugbu a. Ọgwụgo m Ke ihe mere na ike relationship ji gwụ gị. Ndị na-afụ ada dị serious. Block on that person for dere ashawo na comment section here. I don't tolerate that rubbish here. Block on me sharp. Tech Lord Media. A block on me. Yeah, we reason sweetest moderator. Yella, that lady. If they cannot do it for me, man, my moderator. Godwin aga na agba na-eche. Oh, maka comment section ka njiye sweetest na ndị kozo moderator. Mmadụ ole ka ị testrela before gị chee echiche n'ime onwe gị si na ịchọla ilu di? Mmadụ ịbụọ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Iji ụmụ ole? Amụtabeghị m. Kwushi okwu ike. Amụbeghị m. Enwele mgbe mma gị ma mpa gị gbarala ara? Mba, no sir. Nne gị na nna gị ọ dị ndụ? Mpa m anwụgo, mma m dị ndụ. Chai, ndụ nna. Gịnị gburu mpa gị? Poison. Ewu, o riri ya n'ọnụ ka ọ zọrọ ya zọrọ. Ebe a ji ịṅụ mmanya. Ya aṅụta ya na mmanya. It's okay. Family of akpịrị ogologo. Akpịrị ogologo gburu nna. Banyị ihe eritere n'ọnụ. Iduwe akpịrị ka nna gị? No sir. Na family unu nwere ndị akwụkwọ? Mba sir. Iji ata arụ? No sir. Enwere nwanne gị nwoke na-ata arụ? No sir. Pantị gị gagidere n'ụzọ pantị gị adọ ka nga ịgbaghị ọsọ? No sir. Ele ihe mere na ụkwụ gị na ike gị ji yi onye nwere ike bicycle? Ọ ka m si wee fụ ya. Ị na-ekpe ụka ka ị na-eme omenala? M na-ekpe ụka. Ị nụrụ ọla ụta gị na-ahụ onwe gị ebe ị na-eri ọrụ na nrọ? No sir. No, ọwụ Igbo ka ọwụ English? Mba. Obodo unu nwere ihe ha na-asọ asọ ya ọ na-ewu nwaanyị a na-achọ ịlụ ala nwere ihe ha na-asọ asọ? Nsọ anyị na-asọ bụ like nwaanyị nọ ibe di ya, ọ hapụ be di ya je na-agba n'iro. O siere di ya nri, di ya ya anwụ.
Ara yo shirike. All the soft. Enwere mgbe atagidere gị achịla pant gị n'akụkụ taa tigha amụ. Mba. Otu ị gara aga nọrọ gị na nwanne gị nwoke na-anọrọ gị na-enyere aka na biznes ya. O rubeghị gị nke nwa ịchọ ihe ị ga-aga mụọ ka ị na-eche mgbe ị lụrụ di nwoke ahụ abịa bidozere gị ka ị nọwakọrị wit nwanne gị. Mba, o nwere shop say to so mụ ka o nyere this one na handle this one. Nwanne gị nwoke a nwere shop ịtọ. Ya hapụrụ gị this one sị gị manage we. Ọkwa mana nwanne gị nwoke ahụ wee ezigbo mmadụ. Ị na-emere ya akaụntụ ka gị nwa na-enwe akaụntụ. Nne, obu ime ahịa. Onwe akwụkwọ ji ebi ma obu ime ahịa nrecha enye m n'ego ahịa obiri so gịnị nọ na ya bụ nke m. Gịnị nọ na ya bụ nke gị? Na-ekpere nnụ. Na-ekpere ekpere nnụ. Enwere ụmụnne ma ka esi eme nwanne. Ụta nwanne gị nwoke si emege gị na kpewere ekpere ka ọ dị ndụ nnụ. Ọ ya wụ nna gị o. Kpupu ihe ahụ ikpu n'isi. Kpupu ihe ahụ ikpu n'isi. Kpupu ihe ahụ ikpu n'isi. Akwa ịhụ n'ugbo a na anyị ta ahụhụ ụmụ nwoke na-atakwa ịhụ n'ọdị izi. Akwa ịhụ n'ọdị izi. Ị hụrụ ụtọ ntutu gị dị na bikos ị na-agba mbọ. Nwaanyị na-enwe ihe ọrụ ga na-enwe ihe ọ na-eche. Nwoke na-enye ego ọpanda ngachi imecha ntecha. Tee ma bleaching mee ma but ọ pụtara na ị ga na-adị deti. Kelewe that your brother. Si ya na m so meela. No? Okay. Ọlụọla Otele nọ na-ele ụdị nwoke chọrọ ịlụ na. Oke nchọ ịlụ nwoke God fearing ya enwe mụ na ya na-abịa enwe plan. Okay, God fearing na nke na-enwe m iwe here. Ịchọwa God fearing ka ma n'ụlọ ụka unu. If you are looking for God fearing, lemanya here, anyụra sabamara anya lemanya here. Sabamara anya ka onye ṅụrụla anwụrụ n'ime abalị na-apụta na lemanya here. Ịchọwa God fearing ka ma na chọọchị unu. Ụmụ nwoke niile nọcha nga acha wee nwee nke isi dị mma. Some of them enwe nke isi dị mma, some of them ndị anwụrụ, some of them dị koko. Some of them agụrụ jicha ha. Ọ ndị mega expect ha ghọrọ gị God fearing. Ịbịa nga ịchọ nwoke gị sị ịchọ nwoke nwere conscience. Ana m ere nwoke na-enweghị conscience. Otu imege business ga na-enwekwala nwa ma emecha gị interview nwoke akpọ gị na phone ngwa gị mkpa ga-ewere ego iji metere na business nwanne gị support ga nyewe nwoke. Jide aka na ntị gị Chineke agba gị ọkụ. Ihe anya megị ya mere nnọọ ka pusa achụpụrụ n'ụlọ. Eme m offload ike gwụ m. Ị mere offload ike gwụrụ gị nwa bingo. Repeat after me. Dimo. Dimo. Di. Die. Yeah. Focus here. Dimo. Name him name. Watch me now. Dimo. Di. Die. Elebe no. Biama o. Biama ugbu a. O setiele. O siburula. Di. Lekwa otu ndụ. Arama ọ ga-enwe. Otele m ọ ga-enwe. Mana nka. Mana ndụ. Mana ọnwụ. Die. Nsi die. Biama o. Style nkịta ama enye gị ya. Nke egwu m ga-enye gị ya. Nke oke m ga-enye gị ya. Biama ugbu a.
Te mata ga genyola. Ege nyele odu mkpi na-eti. Ada. Yes. Ada. Huh? Ada. Na hada. O ya mere ni nwe eze. O ya mere nwe eze. Hada. Tụtụrụ nwoke ibe m lawyer stroke one day akwa ya kpọtọrọ n'aka gị. Kwa nwoke ibe m nọrọ n'aka gị nwee stroke na nwee paralysis. Gị pụta haja. Ọ hadịgwa gị webe ewo wọl akụgha ntụli n'ime. Ewo wọl eji ntụli eji CCTV akụba ha n'ime. Onye riri. N'otu ihu ya na isi ya dị icha ndị na-ebutu ngwa ahịa na kọntena. Hada. Genotype oge nwa bingo. Blog group gị. Oppositive. Mmadụ kpọkwa gị na phone na-achọkwala nwoke ọbụla aga. Kwe na ihe m na-agwa gị. Ka ebe isi na watch m. Lagos. Kpọọ phone number gị. 081 62 Ewọchịchalịa kwa izu ole ike ewọchịchalịa. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya share ya. Awara ya bag. Ewọchịchalịa get back. You just know what ya taku share the game for what? Subscribe or for this place. 081 62 70 78 36